Adema, a very quick one. I want to commend the new SA to the governor on monitoring and compliance. Chinasa Nwaneri, I want to commend him. Onye ma ofuma anye keneye. Government me ofuma anye toye keneye si ani metelo nka. Mana ebe government na-eme ha ofuma ho ha. No so nkwa aga ma ekwuye no mege he ofuma. But in Hona K now, especially from the office of Chinasa Nwaneri, SA on monitoring and compliance, I want to commend you. Now, I could remember when on a radio, when not fully na radio. That time was when Chinasa Nwaneri was still the SA that time. And Douglas Road, you can stay at St. Paul's, Gihonye Nombise Road. Yes, that time. Mono ni horo mbembo before him and eme. In na Douglas as in St. Paul's, he gana elanya na ahonye no na Mbise Road. That was when Chinasa Nwaneri was working that time. Now, Abachitekuli again. And of course, come back Chinasa Nwaneri pro. Gave her that Douglas came back to ihe Jimana Douglas mba. Traffic jam. Doti. And ere he n'okporo ụzọ. Ebe ni na sushie. Iga Douglas na before gi nyara moto gi, she from St. Paul's Mbise Road. Iga ma notice zenu ndị ọkada zenu ndị jokwu before gi mara notice akpafa moto gi ma ndị jokwu sef moto na eze ndị jokwu okwu na eze ndị ji moto. Ama mi na agota ebe m na-eje. So Chinasa Nwaneri has come back. And from the announcement emege na radio, I want to commend him. Onyela ndị niile nọ na that street, that road, 2 weeks, grace of 2 weeks. Ikpasara akpasa o, iregerege o, gị nọchi ụzọ. Chinasa Nwaneri, the SA on monitoring and the compliance to the governor of Imo State. Enyelunu 2 weeks to pack away from the road. I support him na this one. Ichira ahịa bani ma ahịa gara ahịa anọ ihe ọhịa ụlọ ị ga-ere. Chineke si na ị ga-erete million, ọwụghị ma ị nọ n'ụzọ, ọwụghị nọchiri ụzọ. I could remember one time m nọ n'anya moto, amaghị m otu gamze gekwe moto na-eze ụkwụ, nze moto mze ụkwụ. Rịa mmadụ ụkwụ, rịa somebody, onye ahụ were kwute ihe na taya moto. Ire ome emefu ego m na-ejighị eji. Ya wee ebe niile ndị na-ere ahịa nọchichala ụzọ. So ndị na-agazi amaghị etu ha si aga, moto amaghị ebe a na-etinye isi. So Chinasa Nwaneri has come back o. And from the announcement emege kamgbe echi na radio, onye kwele unu 2 weeks. Shikwenu na Douglas Road nga ahụ pụọ. Ọwụghị echi gị gbara bịa ma nọ nso nkwa. Echi gị gbara bịa ma nọ nso nkwa. Ejikwe pịaja agụ, ejikwe kụja agụ. I will not support you. Ho ha. Pụkwa n'ụzọ. Ịhụ na Douglas Road a niile, pụkwa n'ụzọ. Onye ọsọ kwara gị wụrụ. Pụkwa n'ụzọ, shikwe n'ụzọ ahụ fụọ. Stop selling on the road. Stop selling on the road. And in there keke na ndị boss ndị, stop picking people along the road. Ichi pick gị pụọ gị park ya. Owe nọrọ na ịnọchi ụzọ n'ime etiti Douglas nga ahụ na-ebu ndị mmadụ. A na-ebu pa gị shi ọnwụ. Asị gị my friend, why you gị bawa? Mpa gị nwe Douglas. Asị mpa gị nwe Douglas nọ. Ama mi na aghọta ebe anyị na-eje. So Chinasa Nwaneri, thank you for that one. And then when another announcement na-atọkwa m ụtọ Chinasa Nwaneri mere. Ọ na-adị m ka Chinasa Nwaneri has come back with a human face. And that is commendable. If Chinasa Nwaneri has come back with a human face, I support him with my full chest. Now, I say, ndị niile eburula ọkada ha, because when we're ndị monitoring gị na-ebu ọkada ndị mmadụ, gị buru machine gbapụta n'Owerri, pịam eburu gị, gị buru machine pịapụta, pịam eburu gị gaa Hero Square, ma buru gị gaa ebe nke municipal, sị gị kwụọ 100,000, sị gị kwụọ 50,000. So Chinasa Nwaneri, according to the announcement m nụrụ o mere, machine ahụ niile nọ na state command. Machine ahụ niile nọ na state command. Dan ihe ga-eme wee gaa give the apology to police that you gaghị abụbatazi machine, ga-abụbata machine eze ọzọ n'ime Owerri, ebi gị machine gị gaa alawa. That is what I had. Unless mo nweziri ihe ọzọ, but that is what I had. So ọ bụrụ na ị nwere machine eburule n'ime Owerri, mgbe i buru machine gbapụta iburu ye, go to state command, police command, the apology letter to the CP, rịọ ya biko na ị gaghị abụbata machine ọzọ n'ime Owerri, ebi gị machine gị. Then ịbatazi machine ọzọ n'ime Owerri, ihe hụrụ ga-eme gịnị ga-ewere. So I want to commend Chinasa Nwaneri for this. This is a human face, the return of human face Chinasa Nwaneri. The return of human face
Chinasa Nwaneri. So we hope that he will continue in this manner. Onwe ihe ọzọ na-atọ ndị Imo ụtọ na-awụhụ onye ọrụ gọọmenti na-arụ ọrụ ya na-arụ asị na onye ọkwanụ mmadụ ibe m ihe na onye ọkwanụ mmadụ ekere eke. That is the only thing that brings peace and development to a state. So I want to commend you, SA, on monitoring and compliance. Nze Chinasa Nwaneri, ịgbalịala na ke jishikwa ike o, jide ka iji n'ihi na onye asị jide ka o ji nke o jere mma. Ịghọala mana onwe ka isi gharịpụ na nke iji ugbelaka. Nwunye trust me now, aga m apụtakwa nga kwuo ihe nwunne m. Jishi ike ka imegara ugbelaka ọrị mma. Anyị kwụga azụ. Jishi ike nwunye.